Gọọmenti Anambra State etigo ezinụlọ Maazị Jubril Ahmed Akanobi Budi Hariri Jubril ya bụ nwaanyị dị ime egburu ya na ụmụ ya anọ site n'aka ndị obu egbe amaghị ndị ha bụ na steeti a na ngwụcha izuụka gara aga. Ejike Abana wetara ozi a mere ka amata na ndị gara ịnọchite gọọmenti steeti a bụ ndị gụnyere kọmishọna okwu gbasara mgbasa ozi dị n'aka na steeti a Maazị Paul Nwosu, ogbo ya na-ahụ maka ọdịmma ụmụ nwaanyị Oriakụ Ifi Obi na-abụ odeakwụkwọ mgbasa ozi nye aka na-achị steeti a Maazị Christian Aburime na ndị ọzọ ndị ga wee kpọtụrụ nwa amadi a n'ebe a na-azụ ahịa ewu dị n'Amansi. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Onye kọmishọna nke na-ahụ maka mgbasa ozi na steeti a bụ onye so na ndị gọvanọ Soludo ziri ka ha gaa leta ya bụ onye egburu nwunye ya jizi aha gọvanọ na ndị Anambra steeti wee kọwara ya bụ ezinụlọ na ya bụ ogbugbu nke egburu nwunye ya abụghị maka imegide ndị otu ma ọ bụ ndị otu ụka ọbụla. Maazị Nwosu gosiri mwute o nwere otu esi egbu ndị mmadụ aghara aghara ma kọwaa na gọvanọ Soludo kara iso wee bịa ya bụ njem ganye na o nwere ọlụ nke siri ike tara akpụ nke ọ gara ileba anya na ya ma kwukwa na ndị otu dịgasị iche iche na ndị otu ụka dịgasị iche iche nọ na steeti a bụrụ ndị ha na ndị Igbo na-emekọ ihe otu o kwesịrị. N'okwu nke ya, onye kọmishọna nke na-ahụ maka ụmụ nwaanyị na ụmụaka na steeti a Oriakụ Ifi Obi na-abụ kọwara na ndị Anambra bụ ndị na-ajepụ njem n'obodo dịgasị iche iche ma na-anabatakwa otu ndị ọzọ dịgasị iche iche ma yezie ya bụ ndị omekome ka ha michi ya mma n'ọbọ maka ọdịmma nke ụmụ ha ndị ga-apụta n'ọdịnihu ma kwụsị igbu ndị mmadụ aghara aghara maka onweghị uru ọbụla dịrị ya. Onye isi ndị Meita Ala na mpaghara South East Malam Gidado Sadiq bụ onye kọwara ya bụ ihe merenụ dịka ihe mwute ma kelee gọvanọ maka izite ndị ga-abịa tie ha aka n'obi ma kọwakwa na ha dị njikere ịlụkọ ọlụ na gọọmenti nke steeti a ịhụ na enwere udo na steeti a. Malam Gidado kọwara na mbụri ka ndị be ha na ndị Anambra na ndị Igbo niile bụ ndị na-emekọ ihe n'otu n'agbanyeghị ihe ndị na-emezi ka ọ dị ugbu a. Di nke ya bụ nwaanyị nke egburu Alhaji Jubrim si na o juru ya ọnụ na nke ya amaghị ihe a ga-ekwu ma kpezie ekpere ka ya bụ ime mpụ na arụ dị iche iche bụrụ nke ga-akwụsị. Onye isi oche nke Amansi Cattle Market Alhaji Bello Maigari bụ onye ọ bụ nwanne ya nwaanyị ka egburu tinyere ndị Awụsa dị iche iche nọ na Amansi nọ mgbe a bịara ya bụ njem. Tupu ọnwụ ya, Harira Jubrim gbara afọ 32 ebe ụmụ ya anọ ndị ọzọ bụ Fatima, Hadija, Hadiza na Zaituna dị afọ 9, afọ 7, afọ 5 na afọ 2 n'otu n'otu. E nyere ha ihe onyinye nke ego nakwa ihe ndị ọzọ na ya bụ njem nleta.